ndị be anyị daalụ nụ. Afa m ụwa Azụka Ụzọ oje. Ife onyonyo nnachi igosi ụnụ kịta awụ gbasalụ Maazị Nnamdi Kanu, ekpere a na-eme n'isi ka i wee fụ na ọ na-emetụ ọtụtụ ndị adụka mma esokwana ha kpe nke a na-ekpe, mana mma achọ ka ụnụ fụkwanụ ka o si aga, etu ife si edo mmadụ n'obi, ka o si eso n'ọkụ n'ọkụ. Ọtụtụ n'ime anyị na-achọ ka Maazị Nnamdi Kanu pụtakwu, nke m na-etinyekwu n'ekpere na nna ekpe ekpere n'ụtụtụ. Maazị Nnamdi Kanu nwekwara ike ise na ife ọ na-eme na ịlaikichaghị na ịfụchaghị n'anya ife ọ na-eme, mana ka m gwa gị, o nwere ka o si wee dị, ọ pride ndị Igbo. O nwechara ife ọ na-alụ, o nwechara ife ọ na-alụ. M na-etinye n'ekpere n'ihu Chukwu na mmadụ, m na-etinye Maazị Nnamdi Kanu n'ekpere ka ọ pụta ije a. Ife mwute ọ dịga etu o si wee dị, mana ọ ije freedom. Enwekwara ike sị na ịlaik ha etu esi eme na ịlaik ha etu esi eme, mana na enwechara ụzọ esi ife emegasịrị wụ ife emetalụ. Enwekwara ike sị na emetaghị etu isi chọọ, mana ife ahụ pride of ndị Igbo ka ọwụ. Ife onyonyo a nnachi ịkpọrọ ụnụ kịta gbasara ekpere a na-ekpere ka anyị sonyekwanụ. Amaọkwa na m nwere ike igosicha ụnụ ha ncha. O tere aka ụmụ nwaanyị afara ukwu nya be ha bịakọtara ọnụ sị ka akpa ekpere. Ngwanụ ka anyị baa n'ime ya. Amen. Amen. Dịka ntị ayọkwa n'ụtụtụ, Chineke zọpụta nwanne anyị bụ Nnamdi Kanu. Ọtụtụ ife gasakwana maka ojiji eji ọkwa ndị ahụ na anyị na-anọ Mọnde anyị kwesịrị iji aka gaa akwụkwọ. Ọkwa ndị ahụ na anyị na-anọ o nwechara ife ọ napụrụ anyị, mana ọ pụta kịta ama na sitachi omere obi ndị nke Mọnde a na-eme. N'anya ụnụ ọfụ na foto bụ ife aha edowe n'ebe a na-ekpekwasị ekpere. Onye mmalụ nke ọ na-eme ya mewe mmalụ ụzọ isi tinye ịmalụ chi na-efe kpọkwuo ka o nwere onwe ya.
ama na unu na-esonye ndị na-enene anyị ilekwa anya fụ na mụnwa nọzi ebe ahụ, anyị ncha nọ n'ebe ahụ. Ngwa ị na-esonyekwu otu esi wee dị. Amen. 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 There is no beside him, neither is there any rock like our God. There is no holy as our God. There is none holy as our God. There is none beside him, neither is there any rock like our God. There is none holy as our God. There is none holy as our God. There is none beside him, neither is there any rock as our God. There is none holy as our God. Amen. Yes, Lord. Hey. ama na unu na-esonye dịka isi eme n'ife onyonyo a join kwa anyị tinye ọnụ ebe ọbụla ị nọ. Ekwenyere m nọọ Chineke ya enye anyị nzọpụta. Mụ ọkwenyere ọnwụ na ikwenye hụ mụ ọkwenyere nọọ Chineke ya enye anyị nzọpụta. Chineke sị na ọ ya apụta mmadụ enweghị ike ichiche ya. Chineke sịkwa na ya enweghị ya sịra mmadụ enweghị ike ichiche ya. Ọ Chineke enye anyị nzọpụta n'ụzọ sọrọ ya, etu o si masị ya ka ọ ya esi mere ndị Chukwu. Mụ onye kwenyere na Chukwu site na Jesu Kristi, onye mere m ji esonye n'ekpere a na-ekpe. Amen. Amen. Dịka anyị si agwa ụnụ, ụmụ nwaanyị Afara Ukwu be Maazị Nnamdi Kanu ọha nwa na-etinye ọnụ. Ha bịakọtara ọnụ sị ka akpa eri ekpere maka inwere onwe ya.
agaghị m ekwe ọ kpasuola m iwe agaghị m ekwe ọ kpasuola m iwe agaghị m ekwe. Ekele m n'ụzọ ekpere si na Jesu Kristi onye mere m ga-esonye n'ife ndị a na-emekọta ụzọ m fụlụ ma ụzọ ọ ya esiga. Ekwenyere m n'ụzọ ekpere Christianity site na Jesu Kristi. Ekwetara m n'ife ha na-eme kata this is a point of contact. In the name of Jesus, onye akọtakwana ife ha na-eme, onye akọtọ na ife ha na-eme, ịmara ụzọ nke usoro akọtakwana ife ndị a na-eme ebe a. Chukwu nọkwa n'ime igwe, ịmara ụzọ nke usoro akọtakwana ife ha na-eme. Ife ha na-eme na-aga ọfụma site n'okwukwe n'ime Chineke, site n'okwukwe a ga-enwere onwe. Onye akọtakwana ife ụmụ nwaanyị a na-eme, ife a na-eme esiri ike, ife a na-emewe ife mmụọ ka ndị a na-eme. Ife ahụwa amansi ka ha na-ebi. Ọnwụ n'iwu onye na-eme ife omenala, ife dibịa mere nke ị na-eme, mana ife a ndị a na-eme dị oke mkpa. Ma
Alkwa nke nwere ike ime mmemme akọkọta n'ife ha na-eme. Enwe m ọtụtụ okwu karịa isi na Chineke emeela. Enwe m ọtụtụ okwu karịa isi na Chineke emeela. Ịmalụ ụzọ isi akpọkụ Chukwu kpọkuwe. Amama amasị amasị ka ọnwụ. Onweghị ife ọpụghị ime. Ọkụ na-ere ere ka ọnwụ. Onweghị ife ọpụghị ime. Oje na mmụọ ka a na-akpọ ya. Onweghị ife ọpụghị ime. Jehova bụ mma agha nwere. Jehova bụ mma agha. Ogologo mma agha. Jehova bụ mma agha nwere. Ma agha ya dị ike. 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 Mara ya dị ike. Mara ya dị ike. Mara ya dị ike. Ogologo mma agha ka ọwụ. Ogologo mma agha. Ogologo mma agha. O tiri Fero mgbanwe. Amama amasị amasị. Aka ike na-agbaji igwe. O gbuwa Red Sea. Ndị Izrel ga-adị ka ala. Onweghị ife ọpụghị ime. Oje na mmụọ. Mara ya dị ike. Ọ bụrụ ama ntị ka ndị a na-egwu ndị na-afụ ife a na-eme na-abanye ọ na-esonye. Mara ya dị ike. Mara ya dị ike. Mara ya dị ike. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
je na mmụọ anyị ije o mere onye mgbe ọ dị na mkpa ma ma amasị anyị ije Ogosiwo m na-ede ebube all in all, Jesus. So did I change? Our portion is joy, is our portion. We will see joy, we experience joy. He will be on top. He will come out alive. He will come back. He will walk in his father's compound again. He will step foot there. He will be higher than his enemies. He left with his legs on his feet, and he will come back unharmed. Amen. Isaiah 55:11. So shall my word be that
went forth out of my mouth, it shall not return unto me. It shall accomplish that which I do, and it shall prosper in the place where I set it. Praise the Lord. a na-edewe foto Maazị Nnamdi Kanu otu a na-edewe etu a ọ bụrụ na na-akwa ozu mba foto ya ebipụtara abụrụ ozu ka a na-akwa foto ya awụ na ya anata ije na ya anata ya na ndụ ada akwenye na ndụ mba ọ bụrụ ekwenye na ndụ foto awụ ekpere ka a na-ekpekwasị celebration ọ bụrụ ịkwa mmadụ ọ bụrụ ozu ka a na-akwa anyị akwakwa n'ozu ahụ
Amen. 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 Hey, my covenant child. Onye mgbe onwe m napụtara onwe m. Onye mgbe onwe m na-amaghị ikpe, onwe onye ga-amaghị ikpe. Ndị niile rere gị, ha ga-akpọ isi ala nye gị. Ihe ọjọọ niile ha mere, na-ekwuhe ya, na-agba ya, ka ha mara na ọ bụ mụ onwe m kere n'igwe. Ihe niile nke nọ n'ime ya. Mụ ụgbọala nke na-agba n'ụwa, ọ bụ m kere. Ọ bụrụ na enye ya amamihe, ị ga-amụta ise m. N'ihi nke a, ha na-eche na ha ga-achị ọchịchị. Wee ọchịchị ọbụla ga-ewu. Ọ bụ chi ụmụ Israel. Ụmụ Israel. Ụmụ Israel. Lee ka m nyere unu ihe. Ya kasata. Uche ekwe ha hawa. Ma m ga-egosi ha. Dịka mmeri anyị gbọọla Saịna. My covenant child of God. Nwa kwesịrị abịa. Ga-egosi ha n'ọgụ. Amen. Ọbara Chineke na onye ezi omume. After Jesus, onye ezi omume. Ọ na ha abịa na njedebe ekpere a
anyị sị ka anyị gosi unu anyị sonyekwara sịkwa ka unu sonye ọ na ha abịa na njedebe ama m na-efere ife a na-eme n'anya ọ ga-adịrị unu mma udo dịrị unu ndị na-achị unu ndị na-achị ọ ga-adịrị unu mma. Ọbịa ọgụ n'isi njedebe dịka anyị si gwa ụnụ ọbịa ọgụ n'isi njedebe ebe a ka ọ bịa n'isi njedebe dịka anyị si wee fụ daalụkwanụ ndị sonyere anyị dịka nsị gwụ na ekwenyere m na ife ụka site na Kristi Jesu Kristi onye mekwa nji sonye na ekpere a ịmara ụzọ isi esonye isonye ebe a ka anyị na-abịa n'isi njedebe na ife gbasara ekpere anyị na-eme kịta anyị afụkwunu mgbe na-adịghị anya gbasaa n'ozi a ngwanụ bye bye nụ